guys, it's your girl Igbowithqueentv. In this channel, I always teach Igbo language. If you are just watching me for the first time and you don't know what I do in this place, I teach Igbo language. In this channel, I help beginners learn how to speak Igbo. In this video, we are going to be learning basic words in Igbo language. Let's go. Welcome. Welcome. Welcome is called no. Welcome, no. When you see someone coming back, welcome. Welcome is no. I want to learn. I want to learn. Achọrọ m ịmụ. I want to learn. Achọrọ m ịmụ ya. I want to learn. Achọrọ m ịmụ ya. I saw a cat. I saw a cat. Ahụrụ m nwamba. I saw a cat. Ahụrụ m nwamba. I saw a cat. Ahụrụ m nwamba. My brother is tall. My brother is tall. Nwanne m nwoke toro ogologo. Nwanne m nwoke toro ogologo. My brother is tall. Nwanne m nwoke toro ogologo. My mother is kind. My mother is kind. Nne m nwere obiọma. Nne m nwere obiọma. My mother is kind. Nne m nwere obiọma. I like that house. I like that house. Ahụrụ m ụlọ ahụ n'anya. I like that house. Ahụrụ m ụlọ ahụ n'anya. I like that house. Ahụrụ m ụlọ ahụ n'anya. Ahụrụ m ụlọ ahụ n'anya. I like that house. My room is small. My room is small. Ime ụlọ m pere mpe. Ime ụlọ m pere mpe. My room is small. Ime ụlọ m pere mpe. My father is strong. My father is strong. Nna m shiri ike. Nna m shiri ike. My father is strong. Nna m shiri ike. The door is open. The door is open. Ụzọ ahụ mepere emepe. Ụzọ ahụ mepere emepe. The door is open. Ụzọ ahụ mepere emepe. The door is open. Ụzọ ahụ mepere emepe. That is bad. That is bad. Ihe ahụ adịghị mma. That is bad. Ihe ahụ adịghị mma. Ihe ahụ adịghị mma. That is bad. This is beautiful. This is beautiful. Ihe ahụ mara mma. This is beautiful. Ihe a mara mma. Ihe a mara mma. This is beautiful. Ihe a mara mma. This is beautiful. Ihe a mara mma. This is difficult. This is difficult. Ihe a dị ike. This is difficult. Ihe a dị ike. This is easy. This is easy. Ihe a na-ara ahụ. Ihe a na-ara ahụ. This is easy. Ihe a na-ara ahụ. I'm learning. I'm learning. Ana m amụta. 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 Ana m amụta. I'm learning. Ana m amụta. I hear music. I hear music. Ana m anụ egwu. I hear music. Ana m anụ egwu. Egwu is music. I hear music. Ana m anụ egwu. That person is my friend. That person is my friend. Onye a wee enyi m. Onye
wee enyi m. That person is my friend. Onye a wee enyi m. That person is my friend. Onye a wee enyi m. The window is closed. The window is closed. Window ahụ mechiri emechi. Window ahụ mechiri emechi. This is fun. This is fun. Ihe a na-atọ ụtọ. This is fun. Ihe a na-atọ ụtọ. This is fun. Ihe a na-atọ ụtọ. This is the end of this video. If you like and enjoyed this video, please do not forget to give me a thumbs up and don't forget to subscribe. Subscribe to this channel so that anytime I upload a new video, you always be the first to see it. See you guys in my next video. Bye!